ndị otu ndọrọndọrọ ọchịchị nke Labour Party ajụla ịnabata ikpe nke ndị tribunal kpere kpegide ha na Peter Obi. Ndị ụlọikpe tribunal kwuru sị na akwụkwọ nke Peter Obi gbara Tinubu na ndị APC na INEC enweghị isi nke o ji enwe ọdụ. Onye odeakwụkwọ mgbasa ozi nke ndị Labour Party a na-akpọ Obiala Ifo ekwuola na ofu mkpụrụ eziokwu kwọchara isi adịghị ndị INEC n'ọnụ ma ya fọzi ịdụ ndị ụlọikpe nke kpere ikpe n'ọnụ. Obiala kwuru sị na ndị Naịjirịa niile bụ ndị osiari gbasara ohi anya ọcha nke Tinubu na ndị APC zuru ụbọchị emere ntụziaka nke onye isi ala Naịjirịa. Ya bụ ntụnyeaka nke emere bụkwa nke ndị mba ụwa niile kwutọrọ ajọ omume emere ụbọchị ahụ, mana ndị ụlọikpe nke tribunal ma gbochie ntị n'obi ha n'ikpe ikpe nke kwụ ọtọ. O kwukwazịrị sị na ọchịchị onye kwuo uche ya nọzikwa na nnukwu ihe ize ndụ, ya bụ na ọ na-anwụzi anwụ n'ike, mana ha nwabụ ndị Labour Party agaghị ada mba n'ịhụ na ụmụ Naịjirịa nwere onwe ha n'aka nke ndị ji ha. Obiala jikwazi ohere ahụ were kene ndị ọkaikpe ha niile bụ ndị nke lụrụ ha ọrụ were mee ka mba ụwa niile mata alụ magomago alụrụ n'oge ahụ emere ntụziaka. Na mmechi okwu ya o kwuru sị na ha ka ga-ekwupụtara mba ụwa niile ebe ha kwụ na ebe ha ga-eje, mana ọ ga-abụ mgbe ndị ọkaikpe ha niile tụkọrọ isi ọnụ were gwa ha ihe nke ha ga-eme. Ogbu onye akpa ntị were na-asịzi na ebe n'ebe gburu mmiri ama n'ehi n'anya, anya mmọnwụ adịghịkwazi ebe a kpapụrụ ya. Ya bụ na ọchịchị onye kwuo uche ya alaana kanai n'ala Naịjirịa. Gọọmenti etiti ekwuola na Port Harcourt refinery ga-amalitekwa ịlụ ọrụ n'ọnwa Disemba afọ nke a anyị nọ n'ime ya, mana Olusegun Obasanjo bụ aka nke chịbụrụ Naịjirịa ekwuola sị na ọ bụ okpotokpo ashị nke kwọ nwa ka ha na-ashị. Obasanjo mere ka anyị mara na nchọpụta nke o mere nke o nwetara n'aka ndị Shell Corporation bụ na Port Harcourt refinery enweghị ike ịrụ ọrụ n'ọnwa Disemba dịka Tinubu siri wee kwuo. OBJ kwukwara sị na ya nwawo refinery enweghị ike ịrụ ọrụ ebe ọ ka nọ n'aka ndị gọọmenti etiti. Ihe mere OBJ jiri kwuo okwu a bụ na mgbe ọ na-achị ọchịchị ọ kpọkuru ndị Shell Corporation were gwa ha ka ọ hanye ha Port Harcourt refinery n'aka, mana ha jụrụ ajụ were sị ya na ọ gaghị ekwe omume. Ogbu onye akpa ntị ga-agụpụtala ụnụ ihe anọ ndị Shell ji wee gwa Obasanjo na ọ gaghị ekwe omume. Nke mbụ bụ ihe a na-akpọ upstream. Ọ bụ ebe a ka ndị Shell si ekpote ego ka nshi ọbọgwụ, ya bụ n'ime ya ka uru juru. Nke abụọ bụ ihe nke a na-akpọ downstream. Ndị Shell na-eji ya emechara aka ha nwa obere ka o wee dịkwa ka a na-eme. Ihe nke atọ bụ na ọ bụrụ na ha dozie refinery Naịjirịa, ịma na ọ ga na-emebiri ha ahịa. Nakwazi ndị mba ụwa chọrọ nnukwute refinery zuru ka eme. Ihe nke anọ bụzi isi sekpụ ntị, ya bụ na e nwere nrụrụ aka nke pụrụ iche nke a na-akpọ corruption jupụtara n'ime refinery Naịjirịa. Ọ bụ ihe ndị a na-anọ mere na mgbe Obasanjo na-achị ala Naịjirịa
na ọ chọrọ iwepụ ya bụ refinery n'aka ndị gọọmenti etiti were lesi ya Dangote na $1 pasentị 51 mgbe ha bịakwutere ya wawa Obasanjo ikwe ya refinery ọnụ. Mana oge Yar'Adua were ọchịchị n'aka, Obasanjo o nyeghachikwara refinery ahụ n'aka ndị gọọmenti etiti. OBJ wee kwuo sị na ọ bụ ihe mere otu a ka Naịjirịa ji wee tọọ n'ebe ha tọrọ n'ụbọchị taa. Ejizi m ohere a were na-ajụ gị nwa onye na-ege m ntị, kedu ihe ị chere banyere okwu ndị a niile ị nụrụ taa? Depụta ya na comment section. Ọ gwụla ka ọ ha anyị n'ọnụ. Echefukwana ibinyere anyị aka n'ebe edere subscribe. O nweghị ego gị ga-apụ, kama ọ ga-abụ mgbe ọbụla anyị wepụtara ihe onyonyo ka ị soro na onye izizi ga-afụ ya. Gbakwa mbọ hụ na ị tụsara ozi a ka o rute nwanne gị ma onye ọbụla. Udo dịrị ụnụ.